onye mkpọrọ enyi ọma m ya buru ụzọ chọọ m okwu. Ewo enyi alala. Open your elephant umbrella. Let me fire important message to your banana leaf. Bịa nso na onwe ihe nchọ ịgwa gị. Agwafugo m unu gwa unu na ikpu bụ alụsị. Na-agwakwa unu na nwaanyị bụ ihe ji ndụ nwoke. Gee ntị ya dịna gị ọsọ. Ọkwa ifo nwaanyị lọvụọ gị bifo ife eme gị ọ ga-afịa arụ. Maka why? Maka na Chukwu nye ụmụ nwaanyị flower neshọra etinye na alụfị anya nke a gift fa. Nwaanyị na-afụ danger. Your wife we see tomorrow. Nwaanyị na-eke ụmụ nwoke afụ danger apply ya caution. Ịghọta gị eji were agwa gị fa. O nwero ka anọ kata kịta nwaanyị lọvụọ gị emechapịa n'aka just like that. Ọ dịrọ possible ka onye ji maka ya wee kwubi ya maka Mumbai na Wumi. Yes, ife nna apịa ebukoso oge dị stinu mere asị m kekwanụ nwee Mumbai ụmụ nwaanyị chelu mụta. O nwere ụdị insult nna anataro. Zeus, you are useless human being. If you don't know what to do, shut up your phone. You are heartless. O nwere ma ndị nọ London, many people follow me. Even my younger sister, man, onye nke na-esi m anya gba nkịtị na ụmụazị na-enye nsogbu. Nwa panshin na mma akwụrụ ụgwọ wayek. Na-apụta asị m, you always talk about man ani. Brother, ọ bụ na onwere ihe ọzọ ime ya ekwu imechi ọnụ. Na-enene ya, ọ nwaanyị ka ọ bụ. Ọ bụrụ na nna ajụ DNA test ka onwe ihe eji eme ọkwa unu chọọ justice. Achọọ isi die ka amala ife bụ Mumbai. And ihe ka wee gbalie m obi bụ oge m bịa fụ family Mumbai fa mfụ na family fe ejila ego. O wute m maka anyị wee nwere ego ama m ka esi treat ndị na-enwere ego. Ụmụ nwaanyị ha etie m dislike amụ mana ihe niile ewepụrụ m ife na-arụ. Ọkwa nwunye Mumbai na ọkwa ya si na ọma mme DNA test. O nwere ihe eji DNA test eme ka amala ife gbu the boy. Oke ugboro one ka emego DNA test na be anyị na ala Igbo. Na-eme ya ada eme ya. Ọ bụ na asị na-egbe ka agba Mumbai. Ịghọtago nke ahụ adị iche. Very dark man pụtasị si mee DNA test n'ebe afọ na mgbagbu ka agbagbu Mumbai. Mụnwa mee video si a very dark man je tukwula anyị ka onye a na-ajụ nwa ajụ but onwe ife kpatala ede ji wee bee nwee. Ịmadụ kataro gị esi m na nwaanyị lọvụọ gị nwunye lọvụọ gị emechapịa n'aka amụ ya ihe o ji egwu ebe ọmụkwa na gị nwa bụ breadwinner ya. Na think outside the box. Nwaanyị ya love nwoke ndị befasị ya gị na onye ayizi na nwaanyị ahụ ebula akpa gbakwulu nke nwoke. Nwaanyị nọ dị in love ọ na-adị very stupid. If Wumi really love Mumbai ọ kwesịrị ịgwa anyị ife mee Mumbai. We are not putting it to you that you kill Mumbai. The way you hey Oyibo ba but you have to understand what I'm trying to analyze. Tell us this is woman have given power to secure your man. Unless if the person didn't love you, that one will be a different case. But you can't tell me I'm a why love woman, I'm kawaii si ayala. Kama oma marry febu dia o follow to theater. Wine or the ana nation. Wine, hey God. Okay, for unless mona wine I like cloggy. Why love working bumunyegi. Ife bịa mee gị ka mfụ ọchị ime video ọgbanyụ ọkụ ọ na-eme blackmail agwago m unu onye na-eme ezigbo onye na-eme ka ifuti ezigbo mmadụ abụla ezigbo mmadụ ndị a na-adị na-eme Nigeria accusing me onwere ifu na agwafọrọ m ụmụ nwaanyị ihe ọfọfa bụ iji ihe pịawa m isi. Zeus, you are heartless. How are you expecting a girl of 21 years who is nursing his pikin to start telling you what happened to his husband? I accuse ya mmala Wumi amamonye ọ bụ. Unu jilu maka this girl kpalia mo nwere aja okwu na agwọrọ m unu echefuo na mada anọkatakwa mgbanye kamera na akọ nonsense. Anata m many insult n'aka ụmụ nwaanyị but the end justified the means. Ajụọ gị ka ihe mee dị gị na-asị na ọ dị this virgin ugi. Oh, Mumbai this virgin ugi mpa Mumbai na alakọzi gị na anụ oh this virgin ugi jekwa mpa Mumbai jekwa mpia si anọkwa mwa this virgin with this girl. Is the one that this virgin me and his family no. Ọ bụrụ ya ka ajụ gị nne kọwa kene nke ọma. Unu ji maka this girl hate him. Ịma na ụmụ nwaanyị ejiro ntị anụ DNA ọ dị ka enemy against man. Unu adị nwere ihe anyị na-azọ. I love woman. Enwere m asa ana m ala ọtụ. Ana m akwanyekwala ikpu wee ya maka na mma na ikpu bụ alụsị. No, nwee ife a na-achọ ka ekili ya.
if woman love you onwere ife ya eme akwa if nwunye love oge say daddy jebe nna jebe okali ogwu agwo let's mo na nwanyị agha like rogi nwanyị ka nwoke dị spiritual as long as this earth is concerned oye nna ntụasị oge ebumaka kiye mma kozi my mother ma mpụta nọkata senior men na follow m na akotu obro for social media enwe m Italian men gbasi ike enwe m men na anọrọ social media believe n'ihe ọbụla nkwugbojom ego ka ihe ejigo bie m ego nji eme gịnị onwe ego mmadụ na-eme ufu m onwere ihe need Instagram m followers m na Facebook na Instagram mama mmelum nsi na achọ moto I believe unu egonye m moto mmanụ katarosibasi ma ọ bụ ka mmekpabụ ụmụ nwaanyị arụ forget about that woman supporting women of a stuff very dark man nwee ike ị na-ekwu eziokwu dị hash mana nyocha ya ụmụ ife da young man na-akọ ịghọtago ọkwụ mebegu n'anya only the court order before me DNA test ọ bụ na asị na ihe ọ na-ekwu bụ eziokwu ọ ka iji mkpụrụ anya gwụpịa mpa Mohbad anya maka na iwe nwụdị anwụrụ na-ewu ya nya nsi ọ na-anwụọ esi ọ na-adobe isi m n'akpati nwunye m abịa ozugbo kponye m aja o nwere vidio mmeplelu unu oge fada na-asị ya na kponye aja n'ihe aka isebe apụọ mmeplelu unu that video ife niile ahụ nwee ife na-ene mmadụ anya na mkpụrụ anya onye ọbụla na-eme ezigbo mmadụ ezigbo ọ bụrụ ezigbo mmadụ mana ka anyị na-aga n'ubi ka ji n'aka ọ jụgo na ọma DNA test maka why ọ gala ọnụ ozugbo ewepụtagoli akaụntụ fundraise maka di gị ka nwụrụ anwụ iyilugoli akwa kpuchie Zeus, you are heartless. God will punish you. Mana asị m iru Chukwu na iru mmadụ everybody any person ọbụla so wee jiri ọnwụ Mohbad wee cash ya fund ma ọ bụ na ka o grow anything asị m God will suffer the person in Jesus name. Onye ọbụla ji ọnwụ Mohbad gbuo egwu ma ndị aji wee cash out God will suffer you accordingly in mighty name of Jesus Christ name. Ị ga-atalịrị afọ one way the other nke onye chi ya zelu jeme DNA test onye kpọrọ enyi ọma m ya buru ụzọ chọba m okwu ewo enyi alala